No, I'm not with you. Yes, Papa. Adema ndeba ya ekele nunu ayekele oyiku kele onye ntasim ko echi eze ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma kpọmkwem ihe anyị batara na ya bụ oge ha ije nyocha ọkpụrụkpụ okwu dị na akwụkwọ nta akụkọ nke Nigeria ụmụ ihe dịgasị anya edepụtara ebe a anyị enyocha ya gwupụtara ya unu onye ọbụla atụ alụ mara ka o si adị ka iwe mara ihe na-aga n'obodo tata bụ afọ ga-afọtara ya ife ọma ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma okpomọkụ ọdịzi ọ dị ka oyi ụgụrụ na-agbadazi mana maka na ihe niile kpọrọ nkụ maka ọkụ zielu ọkụ kee nkwụcha maka na ike nkwụcha abụghị ụjọ abụ m Chizzy ani ajibọ n'ebe a nne ọma nọ ya ị ga na agụpụtagasị ụmụ ihe a dị iche iche na mgbe na-adịghị anya anyị agbapụ ekwentị gị onwe gị esoro wee were ike wee tinye ọnụ na ihe tinye ọnụ na okwu akwụkwọ Punch bịara akwụkwọ Vanguard bịara The Nation bịara ohere dị atinye ọnụ na Tribune ozigbo anyị ga-agbapụ ya ọsọ ozigbo maka na oge adịla Buhari Osibanjo ga-ewere ọgwụ mgbochi nke ha echi ya bụ Satọde maka na ịgba ọgwụ mgbochi coronavirus ya COVID-19 ọ na-ebido tata onye isi ala bụ Buhari na osote ya bụ Osibanjo ga-agba nke ha echi ebe ịgba ọgwụ mgbochi COVID-19 na-ebido tata EFCC onye amara na ụmụ ihe ndị EFCC bụ n'ọlụ na-achụ wee na-anapụta ndị na-ebu ego maọbụ na-ere ego Nigeria n'ụzọ na-ezighị ezi akụ na ụba ha napụtara ndị mmadụ ka onye na-agba akaebe na-ekwu na otu ha si napụtakwara ya ka esi bukwara ya ya bụ na nke ahụ a napụtara meena ka onye akaebe na-ekwu na ihe ahụ a napụtara ya ruru ihe dịka 222 bụ akụ a natara nwoke ma bụ meena ka onye akaebe na-ekwu na otu meena si buru ya n'ụzọ n'ezie ka ejikwa n'ụzọ n'ụzọ na-ezighị ezi wee zukwara ya ọ bụrụ na a ga-agbaghara ndị na-arụ ọchịchị gịnị mere na agaghị agbaghara ndị omekome ọ bụrụkwa m kwuru ọkwa Gumi ọnụmanna Gumi bụ ya na-akpa alụ na ya na ndị omekome na-akpọ ọbụbọ mara na-eji anapụtagadị ndị atọrọ jee ya ka agbapụta ha o wee na-ekwu na ọ bụrụ na a ga-agbaghara ndị na-arụ ọchịchị n'ike gịnị mere na agaghị agbaghara ndị isi agba okpu ndị ntọrị ndị omekome ọ bụ ya ka o si dị n'akwụkwọ nta akụkọ Punch isiokwu gbara ọkpụrụkpụ ga-adị ya ọ dị anyị lee afịapụta ajịba na-ewepụta ya ndị ọma na-ewepụta nke oji anyị na-abịa abụ m Chizzy. Hey, Oga and Madam, you don't see the room now. Make I show you the toilet where you're going to share with the other neighbors. Honorable, Honorable, Yes, now. Honorable, Nigerian
Limited nwere oil dịka Jesco Rosy Super Plus, Jesco Rosy Special, Jesco Synthetic Oil, Jesco Super Heavy Duty Motor Oil, Jesco Grease, Jesco Gear Oil, Jesco Hydraulic, Jesco ATF na ọtụtụ ndị ọzọ. Isi ụlọ ọrụ ndị Jesco dị na 58/60 Ago Palace Way, Okota, Lagos State. Ị ga-enweta Jesco Engine Oil n'ọdụ ahịa ndị Jesco ọbụla dị n'ime ahịa, shops nakwa akụkụ niile nke obodo anyị bụ Nigeria. Ị were Jesco Engine Oil na-akwụ ụgbọala. Ị mara na ị kpọrọ na nsogbu banye maka na akụkụ ejiro Jesco Engine Oil dị gwa anyị n'ekwentị ya 08096273722. Jesco Oil Nigeria Limited na-eweta ndụ ọhụrụ na njiri gị. Mama Mina won't send money, make her Mina collect for school. Hoping I won't withdraw from your card, but you know carry your card. I heard those headlines. Let me talk on Buhari and Kpakpando receiving the vaccine, and then the bandits will be forgiven. I mean, coup plotters. No militants. I want to buy the coup plotters. I buy the bandits. I want to talk on that. Boni koko kenye jango manya piato avonye chireti. Adudu kanado. Ani gano na meri chabanya. Ani gede ni vosiri ke we toka kano. Are we live? Yeah, but on the Self-Reliance Foundation, yeah, check up on we have reached. About I couldn't demand over the teachers. So, Norma, so much global. Punch, the nation. Okay. Can the mother last floor by traffic light opposite stadium n'akụkụ Eastern Shore ọmụmụ ihe ndị a na-ebido kwa ụbọchị Mọnde ruo ụbọchị Satọde n'elekere iri na otu nke ụtụtụ 11 a.m. maka ịmata ihe ọzọ banyere nkụzi ihe bụ akara ekwentị 08161742882 ọzọkwa 08161742882 ebe onye ọ na-egba mbọ dị mmụta anya niile ọ nọrọ onye aka akwara nwanne ya obi ama ajọka. taste in music totally insane. But there's one area where we peak field milk. My peak to perform the spiritual cleansing ritual. You don't go there, you just go there to pray and perform holy rites and only the Hajj. Alhaji. Nobody gives you anything.
you are just referred to as no to go hard. Just like JP. He's a but it's not as if man is no. Nje ala nsọ nke Islam bụ ya otu a. Maka nje ala nsọ nke ndị Christian bụ JP. So ị ga-ekwu ya. So ala nsọ nke ndị Alakụba. Nke ndị Alakụba. Okay. Studio. Ọ dị mma, ọ ka bụkwa oge ha iji enyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ ka ị na-ege. Cheta na ị nwere ike ije kiri anyị na Solid FM, anyị nọ na Facebook na Solid FM, ị nwekwara ike ije na Kpakpando TV nke nọ na YouTube ugbu a ka ị wee kiri wee zute ozi nke gị na ụmụ isiokwu niile anyị tinyegasịrị ọnụ ugbu a. Ajibano gụrụ ya Nneọma nọ ya, Amechi Ugwuele egwu ego chinchim. Abụ m Chizzy ozugbo Ajibo ga-ewepụtazila anyị nke dị na Vanguard ka a mara ka o si ada ebe ahụ. Dịka o si akpọtụ na Vanguard ka o si ada, ndị uwe ojii ejidego mmadụ 5 maka na ha na-enye ndị mmadụ asambodo COVID-19 nke adịgboroja. Ya bụ na Lagos ebe ụgbọelu na-esi apụ abata na ndị uwe ojii anwụkọrọgo mmadụ 5 na ha mere gịnị, na ha na-enye ndị mmadụ asambodo na-egosi ihe gbasatara COVID-19 nke ọjọọ ya nke adịgboroja. Dịka a na-ekwu, ndị PDP agwago ndị EFCC si ha na ha gba mbọ nyocha ọtụtụ ihe na-eme na Kogi n'ihe gbasatara ego ruru 3.7 billion naira ezuru ezu, na ha nyocha ya bụ ijeri naira 3.7 na ha nyocha anya bụ ihe ọfụma. Ya maka ndị PDP na-agwa EFCC na ha tinye anya marụ ihe na-eme na Kogi steeti ka o si gbasata onye na-achị ya bụ Kogi steeti bụ Bello, chọpụta ihe mere ya bụ ego, ya bụ n'onu bekee bụ 3.7 billion naira. Ọ chịrị atọ m ebe a ka anyị ga-ejidegodi ya ka anyị marụ ihe Amechi Ugwuele ga-ekwu maka ya bụ ihe. Anyị gụpụtakwa ofu ọzọ n'ihe gbasatara Vanguard, anyị wuru ọnọkọ gafee n'aka Nneọma ka ọ gwa anyị ka o si ada na The Nation. Amechi Ugwuele. Ndị be anyị na-arụ Odogwu Solid, ana m ekene. Chizzy ana m ekene. Nneọma Nneọma daalụ. Ịma na mgbe m na-abịa nọ m n'ụgbọala na-anụ ka unu si wee na-etinye ọnụ. O nwere ihe unu kwuru, ihe unu kwupụtara, m chọrọ ka m gbakwunyelu na nke Odogwu gwuru kịta gbasara ndị na-enye asambodo adịgboroja na ọdụ ụgbọelu na Lagos. Ọ ihe na-eme ndị obodo anyị. O nwere onye ga-afụ ihe niile na-eme ka ọya nje COVID-19 na-apụtara gasị ka ya were ya wee egwu egwu, mana na be anyị ihe ọbụla awọrụgo ihe eji eri ego na be anyị, ma mmadụ na-anwụ anwụ, ma mmadụ ihe ọma na-eme o ihe ọjọọ na-eme, ndị na-atinye aka n'ime ka ihe na-aga n'ihu n'obodo a ga na-atinye aka ọjọọ ha, aka ekpe na ite ofe. Ị na-anụ ya na-ekwu, ama m na ihe ga na-eme. Onye mmadụ enyochara ọfụma ka ọ mara ma ọ bụ nje a eje were asambodo na o nwere ihe na-eme ya wee nye ya. Ọ bụrụ na o buzikwana ya buru ya wee jee bunye ndị ọzọ, ọ na-egosi nakwa ndị na-abata ekwesịrị ka ha bata n'obodo anyị tupu enyocha ha, na ha ga-ahapụ ha ka ha bata. Ozugbo ndị ha ga-etinye aka na akpanye ha ego ha chọrọ, ahapụ ha ka ha bata. Ịma na Lagos a otu a ekwuru asambodo adịgboroja, o wee cheta m ebe a na-akpọ Oluwole. Onye ọka m na-ekwu ebe a bụ isi obodo ebe a na-eme adịgboroja asambodo. A na-esi a na-ekwe ya ekwe, etu isi wee chi ya enye gị ya. Mgbe na-ekwu dịka nke ọzọ unu kwupụtara na akwụkwọ mbụ Punch, unu kwuru na echi
Na ọ ga-ebido onye isi ala na osote osote ya. onye isi ala Ọ na-ebido taa ka a na-ebido na a ga-arụ ha etu o kwesịrị ịdị. Ana m ayọ ndị be anyị agwasị ha ike ka ha pụta n'igwe ka a gbaa ha ọgwụ a maka na onye na-asị na ọgwụ a bụ ihe eji wee chọọ ka e gbuo ndị be anyị. Gịnị kpatara na ha ejiro ọgwụ mgbochi ụmụaka wee gbuo ndị be anyị? Gịnị kpatara na ha ejiro ọgwụ ndị ọzọ anyị nọ na be ha ebute dịka ọgwụ ịba na nke ọzọ wee gbuo ndị be anyị? ha na-ekwu na ka oge eji chọpụta nke a na nyocha dị na ya eluro ka oge eji achọpụta ụdị ọgwụ a. Ihe a ka e nwere ike na-ekwu sị ka enyocha anya na o nwee ike ọ bụrụ na o nwee ebe ọgwụ a na-eri mperi dịka na ụdị dị ka o kwesịrị ịdị, na ọ bụrụ na mmadụ chọrọ ka e were ya wee gbuo mmadụ. Ụfọdụ na-ekwukwa na igbochi ya na ogbochiokwa gị ikpuchikwa ime asị ekpuchie na ụmụ ihe ndị ọzọ dị iche iche. mana ka e weregodo nke a ka ebidogodo ọ bụrụ ha na ọkwa ọgwụ anwa a ga-agba onye isi ala na osote ya ka a ga-agba ndị ọzọ, nsogbu adịrọ. Ihe ọbụla na-eme ya mewe anyị ncha niile. Nsogbu adịrọ. Na nke ikpeazụ dị na akwụkwọ nta akụkọ Vanguard nke anụnwa na-ekwu na ndị nọ na Lagos, ya bụ ndị obodo nọ na Lagos ruru 22 agwago ndị IKEDC, yanwa bụ otu na-afụ maka ihe gbasatara ọkụ na Lagos, si na ha chọrọzi si sepụ ha n'ihe gbasatara ọkụ na ya bụ Lagos. Maka na gịnị mere na ego a na-ewetara ha n'ụgwọ ọkụ na ọ karịrị, na ọ ka mma na-esepụrụ ha dọbi ya sepụ ha n'ihe gbasatara ọkụ ka onye ọbụla na ọrụ onwe ya. Maka na ịma abịa ị na-anọ n'ọchịchịrị ị na-akwụ ụgwọ, ọkara mma na-ewepụ gị ị mara na ihe jikọrọ gị na ịnwerozi jikọs onye ọbụla na ọrụ onwe ya. Maka na ị ga na-akwụ ụgwọ, ị bịakwa ị na-asụ injin ọkụ na-agbata mmanụ eji asụ ya, ị na-abịakwa anaghị ego na-enye gị mmekpa ahụ gị kwụọ ụgwọ ọkụ akwụ n'ụgwọ ọkụ ma ha dị enye gị ọkụ. Ọ dị maka oge ịma na anyị kwuru maka nke a Gumi kwuru ọ sịrị na ebe a ga-agbaghara ndị ji ike nara ọchịchị n'ụzọ na-ezighị ezi, na-ekwesịrị ịgbaghara ndị a na-atọrị na ndị omekome a. Enweghị ihe ga-ekwu na nke a. Chizzy, ka m gwa gị nke bụ eziokwu, naanị onye na-ata ahụhụ iwu na Naịjirịa bụ nwa ogbenye, onye onwere ka ọhịa, onye onwere onye na-ekwuru ya. Ị na-anụ ihe niile ndị na-akpa ehi na-eme? Ugboro one ka ị nụrụ na akpụrụ ha pụọ n'ụlọ ikpe ma tụọ onye anwa nga? Ugboro one ka ị nụgoro ya? Ndị na-achị onye nọrọ n'ọkwa zuo ori na ekwuru maka ya, ọba ndị mmadụ ntị dịka etu esi wee na-ekwu nke na-eme na Kogi bụ na a na-adọ ndọrọ ọchịchị. Ọ bụ na gị na ha na o nwee etu ebe ị nọ wee kpasuo ha iwe, ebupụta ka isi wee nọrọ n'ama imekwa n'etu ị ga-esi wee mee mmiri ekporo ya. Ihe m na-ekwu bụ na nwa ogbenye onye nwere ọra ka zuo ori asịsị gbuo onye ahụ. Mana onye ọnụ na-eru n'okwu, ndị nnukwu mmadụ ọha maka izu ha nke ha nkata ka eji ebu ego nke ha eburu ya, o nwere ihe ga-eme ha. Naijiria bụrụ obodo a na-edobe iwu. Naijiria bụ obodo a na-eti iwu maka ndị ukwu na ndị nta. Naijiria bụ obodo ndị dịka ndị ugwu nwere iwu nke ha, ndị dịka ndị ndịda nwere iwu nke ha, dịka na ka esi eme. Ọ bụrụ na anyị enwere iwu, anyị nwere iwu, mana na-ejide ndị bụ egbe akpagharị n'ugwu Hausa, o nwere ihe a ga-eme ha. Ejide ndị bụ egbe na be anya, ebe a ka a na-agbagbu onye ejiri ogodo egbe nkịtị ise enwere ike igbagbu onye ahụ ebe a. Etu a ka obodo si aga n'iru. Ihe Gumi na-ekwu na ọ bụrụgodo na mụnwa ada asị obodo na-aga n'iru bụ na a na-edobe iwu, mana ihe ọ na-ekwu na-arụtụ aka na-adọ anyị aka n'obi, na-adọ anyị aka na-akpa echiche anyị ka anyị chee na ihe anyị na-eme n'obodo a ma onye ga-edu anyị gaa n'iru. Maka na onye mmeghasị gbaghara, o nwere onye ọcha mụ na ya na-adị na mma, onye ha bụrụ onye ụka, ọ sị m na ka a sị ekpere chi nke ha na ha nwere mgbaghara.
isi akere ebe mgbaghara dịrọ ọ sị na ebe e nwere mgbaghara bụ na agbaghara gị taa echi ime ọzọ si gbaghara gị nke a na-asị ama gị ụra na ntị ka gị chere nke ọzọ ka ama gị a ga-amagide gị ụra magbuo gị ọ sị m na a ga-agwa gị sị gị eme na-eme ka ọ ghara ịbụ na ị na-ayọ biko mana be anyị a ime asị gbaghara onwe ka isi wee bụrụ big man ije nye ha ego ahapụ gị Ezinne nna m ochie akụkọ si na The Nation wee na-abịa wee na-akọwata na onye nchekwa obodo ACF agbanyego mgbọrọgwụ wee sị na ọ ga-adịkwa mma ma a na-agwa ndị omekome wite ewere egbe AK-47 wee na-agbakwa ndị omekome na ọya ha ajọgbu onwe ya bụ ihe okwu etu a ha na-ebu na-agwa ka a na-agbakwa ha ọ si etu a ọ dị mma ka ha nwa na-ebugharị ya bụ egbe AK-47 na ọ ga-adịkwa mma ka ndị obodo na onwe ha welụkwa ya bụ AK-47 wee na-echekwa onwe ha na-agbakwa ha ọ ya bụ akụkọ nke izizi nke ịbụọ wee bụrụ na ndị njem ala nsọ ndị ugwu akọwago na ha ga-achọkwa iji ọgwụ ọrịa mgbochi COVID-19 wee mee emume hajj nke 2021 ya bụ ndị Islam ya bụ ndị Alakụba ndị ala nsọ ha na-ejebe maka na anyị mara ndị Igbo sokwazi eme ya bụ ndị nke ọzọ na-eje Mecca ndị nke ọzọ a na-eje Israel mana ndị na-ekwu nke a bụ ndị na-eje Mecca ndị Alakụba ha na-akọwa na ha chọrọ ọgwụ mgbochi a iji wee mee ya bụ emume ya bụ nke afọ a ịghọtago kedu ife ilu abịa n'ihe a ịma na ọ dị ka anyị si wee na-ekwu onye dịka m adị m akwado na onye na-eje ala nsọ nke ya nwa gọọmenti adụnye gị aka ego anyị afụrụ afụ eweru wee na-eje enye mmadụ na ọ na-eje ekpe Alakụba ma ọ na-eje ekpere Jizọs ma ọ na-eje ekpere arụsị ihe a bụ ihe gbasara gị ị na ihe m na-ekwu o nwere ihe kpatara naanị na Naịjirịa ka m fụrụ a na-eme ụdị ha ma ihe kpatara ya bụ na ụzọ ha si eri ego onye ya na ikpere chi bụ ihe dịrị mmadụ na chi ya kedu ihe gbasara gọọmenti ọ bụrụ na a na-enye ha ego adụnyere ha aka n'ukwu ka ha na-eje na-abata o nwere ego abịa ka ha kwuo okwu wee si gọọmenti na ọ ga-adị ha mma ka enye ha nke a ka ha wee tupu ha ejewe ebe ha na-eje ihe o ji adịdị otu amechi bụ na ehibere ụlọ ọrụ na-afụ maka ije n'ala ndị ọzọ jefee omenala ha ndị pilgrimage jefee omenala mana enweghị ka eji hibe ka ndị mba ọzọ ga-esi wee na-abịa na ana Naijiria na-abịa afụ ka ndị nna nna ha ji fee nke ha mba nke niile were ha na-emebizi ya ihe ha na-agwa gị eru asị gị na ka ha jee kedu ihe ha na-eje ebe ahụ eme ka ha fụ etu ndị wetachara nkwenye ha ebie ndụ ebe ha kpagharịchara ebe ha nọchara ekpe ekpere ọkwara ha si anya na Chukwu nọzọ ebe niile Chukwu anọrọ ebe a Chizzy anọ were Chukwu ebe ị nọ mana etu esi emefu ego afụrụ afụ ka a hapụ nke a abịa na nke onye na-ekwu onye isi ndị Arewa Consultative Forum ya bụ onye isi ndị mgbago ugwu na-afụ maka ọdịmma nke ha si wee tinye ọnụ na-ekwu ihe ọ na-ekwu bụ eziokwu kedu ihe kpatara ndị omekome ndị bandit ga-eji AK-47 wee jee tọrọ ndị mmadụ mana ndị ha na-atọ ama ekwe ka ha jiri AK-47 wee na-echekwa onwe ha ka m gwa gị ịma na onye ji egbe nwere ikike onye a nwere ike ime ihe ọbụla sọrọ ya ofu onye nwere ike were webata ebe a kịta Chizzy anọ si anyị makpo n'ala onye ọbụla ma afọ n'ala ka ngwere mana ọ bụrụ na ọ gba aka ị nwere ike ọkụọ gị kụọ ya ọ bụrụ na nwoke na ibi emewe ihe mana a ga-asị gị mba ọnya ka m na-agwa gị sị gị ọ bụrụ na ama m na asị onye ọbụla egbu ndị mmadụ ga-abịazi ọ dịzịa ka ọnụ ọgụ mana napụnụ ndị a egbe n'aka mmadụ asịsị na ha ji egbe eche onwe ha n'ime ọhịa maka na ha nọrọ n'ọhịa wee chọọ onwe ha ewepụta egbe a n'ogbe mmadụ wee kpaa mkpamkpa wee na-achị azụ gịnị ka ha ji atọrọ mmadụ gịnị ka ha ji awakpo mmadụ gịnị ka ọ bụrụ maka na ha ji egbe ọ dị mma
anyị ga-ele afịa anyị lee afịa pụta anyị agbapụzi ekwentị ka ndị ọzọ wee sorotu ya cheta na ọ bụ nyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ na Naịjirịa ka anyị na-eme. Ị nwekwara ike ije na Facebook na Solid FM ka ije zite ozi nke gị oge ruru ugbu a ya agbapụ ekwentị ka gị onwe gị wee soro tinye ọnụ ma onye aka n'ọnụ. Ị nwekwara ike iji ugbu a na Kpakpando TV anyị nọ na YouTube na mba ọbụla ị nọ wee na-ekiri anyị site ozi nke gị. Abụ m Chizzy na anyị na-abịa. For cost-effective pricing, luxury of choice, timely delivery schedule, perfect craftsmanship, think Maldini Granite and Marbles Limited is offering granite kitchen tops at a discounted rate of 2,999 naira per square meter. 2,999 naira per square meter. And for your exotic Italian tiles and slabs, marble tiles and slabs, vitrified ceramic tiles, shades of colors to play with. Number 5 Rangers Avenue, beside Punches Fried Chicken, Enugu, and number 8 MCC Road, by Methodist Pastor, or where, or colors, 342-4193. Maldini Marbles Limited, perfect finish at an Mana, they are still waiting. I Saturday, the 6th of March 2021, on Freedom Square, we will be discussing the topic Lion Building 2023 Internal Challenges Facing Enugu East Senatorial Zone and Matters Arising. Host Uchenna Cyril Anyoke. Guest are Chief Honorable Ray Nnaji, former National Auditor of PDP and former Executive Chairman Nkanu West Local Government Area, and Nnamchi Cyril Obina, PhD, Political Scientist and Youth Development Expert. Host Honorable Uchenna Cyril Anyoke, FICMC. You can be part of the discussion by downloading the Solid FM app on Google Play Store or on www.solidfmradio.com. You can also be part via Facebook, as we will be streaming live on Solid 100.9 FM on Facebook and on Twitter at Solid 109 using the hashtag Freedom Square. Be part of the discussion via call 0902 311 1009, 0909 771 109 or 0705 079 109. Date Saturday, the 6th of March 2021. Time 10 a.m. to 12 noon. Freedom Square. Only on Solid 100.9 FM Enugu. Freedom Square, discussing Nigeria and the world. Enugu, are you ready? Solid Kids OAP is here. Is your child smart and looking for opportunities to develop their natural public speaking and presentation skills? Would you like your voice to be heard on radio? This is the opportunity. Solid 100.9 FM presents Solid Kids OAP. This is for children between 7 to 12 years. This is the time to harness and showcase that talent on a global platform, on air, on radio, and on Solid 100.9 FM online platforms. The winner becomes Solid 100.9 FM's lead anchor on all our children's program, while the first, second, and third runner-ups also get the chance to be part of the. For more inquiries, adverts, or sponsorships, please call 0813 0808976 or 0908-797-4320 or 0807-269-1878. Solid Kids OAP, perfect opportunity to showcase your talent. Adema, ọkapụkwa oge ha ji enyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ ka ị na-ege. Oge eruo n'oge gị onwe gị ga-eso wee tinye ebe ọnụ na ụmụ isiokwu ole na ole agụpụtara ebe a na ka esi nyocha ya maka na uche ya dị njọ. Cheta na ị nwere ike ije na Facebook, ya bụ na ije Solid FM nọ na Facebook ka izite ozi nke gị, anyị agụpụta ya ebe a ije gwa ndị ọzọ na ebe a ka anyị nọ, maọbụ ije na Kpakpando TV na YouTube ka ị wee fụkwa ka anyị si eme ya. Mana ugbu a ị ga-akpọzi gị onwe gị chọrọ itinye ọnụ ịkpọ na 090 9771109
maọbụ 09023111009. Iwekwara ike ịkpọ na 0705 0791009. Ozugbo anyị ga-ewebezi okwu ugbu a. Tupu anyị ejebe n'iwu okwu ka anyị na-anya na Facebook wee fụ ndị zitere anyị ozi na ya bụ Facebook. Nke a si n'aka Ode Chidi. Ọ sị na ọchịchị ndị etiti anyị dịka ha na-emenyere ya ndị na-eme mpụ na ndị omekome na mgbago ugwu. Ma ọ bụrụ na ndịda onye ọbụla ejidere ntụmadị ndị IPOB maọbụ ndị Niger Delta, a ga-ata onye ahụ ahụhụ. N'uche nke m, ọ dịghị ka obodo anyị bụ Naijiria ka bụ otu. Daalụ. 09097711009 maọbụ 09023111009. Ị nwere ike ịkpọ 07050791009. Anyị nabata gị, gwa anyị afọ gị, gwa anyị ebe isi akpọ, ibe nya bụ okwu nkenke. Onye ka anyị kene? Ụtụtụ ọma. Gịnị bụ afọ gị, ebe ka isi akpọ? Onye a bụrụ onye a na-akpọ Nwanna Louis, onye ozi nke Chineke na onye na-anọchi anya Kraịst n'Enugu na-akpọ. Bee ya nkenke. Achọrọ m itinye ọnụ na ihe gbasara ije ala nsọ. Ihe ndị na-ede ya ga-eje ya abụghị ihe na ka ha rie ego. Ọ na-amaghị Chineke. Ọ ihe nzuzu amaghị Chineke na-abata. Ọ ihe mere eji eje ihe a na-akpọ pilgrimage. Na nke ndị ụka na-eje na nke ndị ụka alakụba na-eje. Ndị kwere na Kraịst adịghị eme ọdị nzuzu a. Ọ kere arụ. Daalụ. Kumi ihe o kwuru maka ịgbaazụ ndị mere mpụ n'iwe iwetu ọchịchị ndị mmadụ. Ọ na-adịzikwa m ka Kumi ọ chọrọ ịbụ onye nke Kraịst, n'ihi na ọsọ ndị nke Kraịst ndị na-ekwu maka mgbaghalụ na okpukpere dị iche iche. Ihe ha na-ede ahụkwu bụ mee m ka m megwara gị dịka ọ dị n'Islam. Ọ na ndị nke kwere na Kraịst bụ sọsọ ndị na. Ọ dị mma, daalụ. Ka ndị ọzọ tinye ọnụ. Daalụ. Afọ gị na-ebe isi akpọ? Ọ dị mma. Gwa ya afọ gị na-ebe isi akpọ. Gaa n'iru, bee ya nkenke. Nwanne gị nwaanyị adakpụ ya n'ike. Nwaanyị jiri ego amaghị ha na-amakpụkwu ya n'ike ji ego. Wepụ ihe ị ga-eme. Biko anyị jikwara ego ọ ga-abụkwanụ anyị kpụdịsi ya anyị bụkwa n'ike zọpụta nwanne anyị nwaanyị ma zọpụtanụ mama anyị. Daalụ. Cheta na okwu niile a na-ekwu ebe na alụ niile a na-atụ bụ alụ nke ndị na-akpọ akpọ na nke ha, ma ọ bụrụ ya alụ anyị na Solid FM. Abịa na Facebook anyị, onye nke anụnwa si Ghana, mba Ghana wee zibete ozi. Ọ sị na ndị Ghana na-agbaje ije nnata ọgwụ mgbochi n'ihe gbasatara COVID-19 maka na ha nwere ntụkwasị obi ebe onye isi ala ha nọ, na onye isi ala ha nyere mmiri ya nakwazi ọkụ were anya onye ọbụla n'ụzọ dị mma n'ihe gbasatara COVID-19 ka ha were na-edi ọya COVID-19, na Chukwu ga-agọzi onye isi ala ha bụ Ado Dankwa Akufo. Afọ ya bụ Kofi Priman. O zibetere ozi na mba Ghana, na Ghana ka o si zibetere ozi. Kofi na-asụzi Igbo. Onye nke nwa afọ ya bụ Nnamdi Lewis. Ụtụtụ ọma, esi m Abakaliki wee na-ekiri unu, jisie dị ike n'ọrụ unu na-arụ, n'ọrụ ọmụrụ na-arụ. Ọga Chizzy nwanne m, ana m ekene. Daalụ. Onye nke nwa sị na ọ ga-aka mma ma arapụ onye ọbụla ka onye ọbụla na-echekwa onwe ya jiri akọrọngwa egbe bụ AK-47 maka na ndị na-echekwa obodo na ha ncha niile adago wee ma afọ naanị n'ihe gbasatara ọrụ enye ha n'ichekwa obodo. Afọ ya bụ Ima Ogbuefi. Daalụ Ima Ogbuefi ka nabata ndị mmadụ. Onye ka ekene?
Gwa ya afa gị na ebe isi akpọ be ya nkenke. Ekene gị nwanne ndị ebe isi akpọ. Ọ dị nwata na nne ebrem. Daalụ nwanne m. Mana kasi a na-enye asambo gị bidoro ga eziokwu dịka ndị ọchịchị na-eke ga na-aga ọdị na-emebi ogbenye nwa atakọrọ ihe bụ ya atọ ka ebute ike ma okwenye maka adakọrọ nke ọzọ atakọrọ onye ike ala ọgwụ covid-19 Daalụ, anyị nabatago ọfụma Pius Igbo Nwokike. Onye ka anyị kene? Baba otu gaa n'iru, oti mkpu ndị 9th mile, gaa n'iru. Ụjọ na-atụ anyị ndị na-atụ anyị mere ka ụjọ na-atụ anyị dịka nke na-eme na covid sisi Muhammadu ahụ bụ onye ọchịchị obodo ahụ bata sisi ahụ obodo ahụ adịghị mma ihe niile na-adị ọnọdụ ibi na ebe ndị ọzọ aghọtarakwa ndị na-aga n'obodo a mmadụ ga na-asị ka oge efe chukwu ya ọ bụrụ anyị wee ego anyị na-achọ achọ ka anyị ga-ewu ya mgbe ha dịcha ọbụrụ na ha jere ihe dị ka adị aka na-aghọrịsị na ndị a jiri ebe ahụ wee bata ihe dị ka adị iji na-agwa mgbe egburu keke egburu oke afọ emi na asị na ha hụrụ na n'ọfịs uwe mmadụ ka esi kwesịrị agụrụ ya ọdịda anyị ebe m na ugbu a egwuru tupu m n'obodo a ebe ihe a na-ekwu adịghị agba anyị emekata na ya mụ na ga-eme ebuka ọghara nke oge abịa ya bụ egwu ji atụ anyị maka na ebe abụọ ndị ahụ mma ahụ ike mekwuo egwu Anyị anụghị ihe ikwu. Daalụ, ọ ga-adịrị gị na mma Baba otu. Onye ka anyị kene? Gịnị bụ afọ gị, ebe ka isi akpọ? Ọgbanwe dịka izu nnọọ, gaa n'iru, anyị na-anụ ihe ị na-ekwu bụ okwu gị nkenke. Anyị anụghị ihe ikwu. Ka anyị were fụ ya. Onye ka anyị kene? Daalụ, gịnị bụ afọ gị, ebe ka isi akpọ? Daalụ, ya gaziere gị. Gaa n'iru. Onye ọbụla bido oshi ikele eziokwu ndị na-eji AK-47 na-achọ efi ha ji egbu mmadụ ọya mere ji nwekwa na ndị chekwazi ndị ji AK-47 ga-egburu mmadụ onye ọbụla na-ekwu site n'aka ndị egbe ọ naghị agwa onwe ya eziokwu anaghị ama ngwa onye ahụ ntị. Daalụ, ka anyị gụpụta ozi nke dị na Facebook. Lilian Ojicha sịrị ndewo no ọma ndị mma ma onye ọbụla jide akọrọngwa egbe AK-47 maka na onwe ka o si bụ onye ọbụla aka na anyị ga-eji a na-ebusi onwe anyị. Onye nke anụ nwasị n'afọ ya bụ Emeka Eze. Esi m Rivers steeti wee na-ekiri unu, jisie na ike maka ọ ga-adịrị unu na mma. Daalụ. Ya Lili nwa onye nke anyị ezigbota nwa. Daalụ. Ọ dị ma anyị na-ekerekwa Martin Fidelis nakwa Chukwulozie Isaac ndị na-ekiri anyị na Kpakpando na YouTube. Ọ ga-adịrị niile ma Amechi ịfụnanụ ka ndị mmadụ si tegasị ọnụ n'okwu na nchịkọta okwu nke gị. Ihe na-ekwu bụ na etu obodo anyị si wee dị taa maka na ọkwa na ihe na-eme n'obodo anyị ka anyị tinye ọrụ na ya ọ ga-adị mma na onye ọbụla na ebe ọ nọ nke ọbụla ị na-eme ka ọ dịrị gị n'obi ka ọ dịrị gị n'uche na ihe kachacha mkpa bụ ka obodo anyị ga-esi wee na-aga n'ihu ka obodo anyị ga-esi wee na-achị azụ n'ebe ndị ọ dị ka ha fụchara ya n'anya na akwanye ya ka anyị wee dị ka anyị kwesịrị ịdị ihe wee dịrị ndị be anyị ka o kwesịrị ịdị maka na nwere onye achọrọ ihe dị mma. Daalụ.
Orima, una frano ka esi taki wee jaize anyị na-ekwu na anụ na-atọ ụtọ na anụ ata ya mana akpụrụ ya na-ekwu ka atagide ya na ọkwa atata elo ya bụ na anyị ga-ebugharị ọnọdụ ugbu a maka ụmụ ihe ndị ọzọ anyị weghasịrị wee na-asị na alụ niile na okwu niile ndị niile kpọrọ kpọrọ na nke ha kwuru na Facebook na ebe niile hazikwa ya bụ echiche nke ha ọ bụghị echiche nke anyị ebe ha na-achọ bụ ka o wee dị mma wee na-asị na ọ ga-adịrị anyị na mma olue na-akwụ elekere ya 8 kpọmkwem odogwu ajibọ eduru wee bata n'oge ama egwuregwu ọ na-emesi ya anyị abata n'oge okwu akpụ n'ọnụ ya bụ hapụ ya n'akara 9:9 Nneọma kene ndị Igbo Igbo bụ Igbo ekele dịrị unu anyị na-asị ya dịrị Okeke mma dịrị oke afọ mma ajibọ ndị be anyị sonyere na anyị na ọmarịcha ụlọ mgbasa ozi Solid 100.9 FM ebe anyị wetara gị mmemme dị iche iche afọ m bụ Adibo Odogwu. Cheta na nyocha akwụkwọ nta akụkọ na-abịara na ọkwa elekere ya 7 kpọmkwem kwa ụbọchị Fraịde niile anyị wegasị ụmụ ihe mmemme dị iche iche n'Igbo anyị na-ebido na Monday, Tuesday, Friday, ruo na Saturday ya bụ na ọkwa elekere ya 4 kpọmkwem na obido na Tuesday mana ụbọchị Monday ọ na-ekwo elekere ya 12 anyị abatakwa n'oge ọzọ anyị ga-eme ụmụ ihe Igbo kpọmkwem ọ ka o wee dịrị ndị Igbo niile mma a sị m na ọ ga-adịrịrị anyị niile na mma abụ m Chizzy Ani ka ọ dịnụ Welcome to Encounter Your Destiny. Francis Ojo, Mr. Booster,